N'omenala anyị, a na-akọwa onye egwu na-eme nke ọma dị ka onye nwetara onyinye site n'ime afọ nne ya. N'agbanyeghị na ọtụtụ oge nke a bụ eziokwu, ma ọ dị nnọọ ka a ga-asị na anyị na-echefu ọtụtụ awa nke ịgba mbọ ọlụ nakwa ịchụ àjà ndị nyere ya aka iwepụta ọlụ ndị mara mma nke ukwuu. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ịgha mkpụrụ na ihe owuwe ubi. Ugbu a, ana m arịọ gị na-agbakwa gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, anyị ka na-agakwa n'iru n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia. N'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ ịgha mkpụrụ na owuwe ihe ubi. Ịgha mkpụrụ na owuwe ihe ubi. Ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 6 malite n'ahịrị nke 6 ruo na nke 10 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, n'isiokwu nke ikpeazụ nke bụ ụmụnna n'ime ihe mgbu nakwa ibu dị arọ, anyị lebara anya n'ahịrị nke 1 ruekwa na nke 5 nke akwụkwọ ndị Galatia isi 6. Taa anyị ga-ele anya n'ahịrị ole na ole na mpaghara ikpeazụ nke akwụkwọ a. Anyị ga-eleba anya malite n'ahịrị nke 6 ruo na nke 10. Lee ihe akwụkwọ nsọ kwuru n'ebe ahụ. Ndị Galatia isi 6 malite n'ahịrị nke 6 ruo na nke 10. Ọ sị, ma onye were okwu ọnụ na-ezi okwu Chineke, ya mee ka onye na-ewere okwu ọnụ na-ezi ya so ya na-enwekọ ezi ihe niile. Unu ekwela ka eduhie unu. Chineke abụghị onye a na-elele, n'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke ahụ ka ọ ga-ewetakwa n'ubi. N'ihi na onye na-agha mkpụrụ nye anụ arụ onwe ya ga-esite n'anụ arụ ahụ weta mmebi dịka ihe ubi, ma onye na-agha mkpụrụ nye mmụọ nsọ ga-esite na mmụọ nsọ weta ndụ ebighị ebi dịka ihe ubi. Ma ike agwụla anyị n'obi n'ime ihe ọma, n'ihi na anyị ga-eweta ihe ubi mgbe oge ya ruru, ma anyị adaghị mba. Ya mere otu anyị nwere oge ka anyị na-alụ ezi ihe n'ebe mmadụ niile nọ, ma ka anyị na-alụ ezi ihe karịsịa n'ebe ndị ezinụlọ nke okwukwe anyị nọ. Ọ bụrụ na iwepụta ohere ime ihe ọmụmụ n'ime akwụkwọ nsọ, ị ga-achọpụta na n'ime akwụkwọ nsọ niile oge ụfọdụ ị pụrụ ịhụta otu usoro ụkpụrụ nke dị ike nke ukwuu, ruekwa na ọ pụrụ ijide mmụọ gị. Taa ụmụnne m na ụmụnna m, anyị ga-eleba anya n'otu usoro ụkpụrụ site n'okwu Chineke, nke bụ na a sịkwarị na ọ bụghị n'ime akwụkwọ nsọ ka a hụtara ya, ọ gakwara bụ kpọmkwem eziokwu dị ka ọ bụ n'ebe a na akwụkwọ ndị Galatia. Ọ bụ otu ilu nke na-alụ ọlụ n'akụ niile nke ndụ anyị. Pọl siri otu a tinye ya n'ụzọ dị mfe. Ọ sị, mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke ahụ ka ọ ga-aghọrọ. Ọ bụrụ na ị pụrụ, ọ ga-amasị m ka ị kwupụta ya. Mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke ahụ ka ọ ga-aghọrọ. Ugbu a, ilu a nọ n'ebe a n'akwụkwọ ndị Galatia n'ụzọ anyị na-apụghị ichefu ya. E nyere anyị ilu a n'ụzọ emere ka ọ pụta ihe, a na-adịghịkwa agbagha agbagha. Mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke ahụ ka ọ ga-aghọrọ. Anyị na-etinyekwa ya n'akụkụ nke ihe nke ime mmụọ nke ndụ anyị, ma ọ bụkwa eziokwu n'akụkụ niile nke ndụ anyị, ọ bụghị naanị n'akụkụ nke ihe nke ime mmụọ. N'ime atụ, nke a bụ usoro ụkpụrụ nke bụ eziokwu n'ime ụwa nke ọla obi. Mgbe Noa siri n'ụgbọ pụta, Chineke kwere ya nkwa na ruokwa ụbọchị niile nke ụwa, ọghịgha mkpụrụ na owuwe ihe ubi na oyi na okpomọkụ na udu mmiri na ọkọchị na ehihie na abalị agaghị ebi. Ị pụrụ ịhụta nke a n'akwụkwọ Jenesis isi 8 ahịrị nke 22. Mmadụ ole n'ime anyị maara na Chineke mezuru nkwa ya? Ihe ndị a niile gara n'iru malite n'ụbọchị ahụ ruokwa ọbụnadị taa. N'ụzọ doro anya, usoro ụkpụrụ a nke e nyere anyị n'ụdị nke asụsụ ọrụ ubi bụ nke a: ọ bụrụ na onye ọrụ ubi chọrọ inwe owuwe ihe ubi, ọ gaghị ịgha mkpụrụ n'ubi ya. Ma ọ bụghị ya, ọ gaghị enwe owuwe ihe ubi ọbụla. Ị hụrụ ya? Usoro ụkpụrụ a abụghịkwa eziokwu banyere naanị ọrụ ubi. Iji maa atụ, ọ bụkwa eziokwu n'akụkụ ihe gbasara nka na ụzụ. Echetara m mgbe igwe kọmputa
nakwa ịntanetị pụtara ọhụrụ, anyị wee malite ịmụ ihe niile banyere aha ọtụtụ ihe dị iche iche gbasara ha. E nwere obere okwu nke ha na-eji n'ụbọchị ndị ahụ nke a kpọrọ gigo ma ọ bụ GIGO. Ị mara ihe ọ pụtara? Ha kpọrọ ya n'asụsụ oyibo garbage in garbage out, nke pụtara ma asụgharịa ya, ihe ọ bụla i tinyere n'ime ya bụ ihe ọ ga-ewepụtara gị. Ọ bụ ihe ncheta nye anyị niile na ihe ọ bụla nke i tinyere n'ime igwe kọmputa gị bụ ya ga-ekpebe ihe ọ ga-ewepụtara gị. Ọ bụ eziokwu n'akụkụ nke ọla obi, ị hụrụ ya? Ọ bụghịkwa naanị nke a, ọ bụ eziokwu n'akụkụ nke nka na ụzụ, ma ọ bụkwa eziokwu n'akụkụ nke nhazi akụ na ụba. N'iji maatụ, ọ bụrụ na ị nweghị usoro ụkpụrụ nhazi nke akụ na ụba, ọ bụ ihe dị ike gị ịtụ anya uru n'ọdịnihu. Ọ bụkwa usoro ụkpụrụ nke bụ eziokwu n'akụkụ nke mmekọrịta agbata obi. Oge ụfọdụ anyị na-echetọkwa nke a. Oge ụfọdụ ndị mmadụ na-asị, gịnị mere adịghị m anata ịhụnanya n'aka ndị mmadụ? Gịnị mere adịghị m anata iru ọma? Gịnị mere adịghị m ahụta amara n'anya ndị mmadụ? Ma nke a abụghị ajụjụ nke onye ahụ kwesịrị ịjụ. Ajụjụ o kwesịrị ịjụ bụ nke a: ana m enyekwa ndị mmadụ ịhụnanya? Ndị mmadụ ha na-anatakwa iru ọma n'ebe m nọ? Ndị mmadụ ha na-ahụtakwa amara n'anya m? Ụfọdụ ndị mmadụ na-asị, enweghị m ndị enyi ọbụla. Ọ bụrụ na ị na-asị enweghị m enyi ọbụla, lee ajụjụ dịrị gị ebe a: gị onwe gị ị bụ enyi? Akwụkwọ nsọ sịrị na onye ga-abụ enyi aghaghị igosi onwe ya dị ka enyi. Ya mere, ihe usoro ụkpụrụ a na-ekwu bụ na anyị nwere ohere ọma dịka ndị na-eso ụzọ Onyenwe anyị itinye ihe ndị anyị nwere n'ọlụ ka ha wee nwee ike weghachitara anyị ụma. Ọ bụ usoro ụkpụrụ nke bụ eziokwu n'akụ niile nke ndụ. Onye abụọma siri otu a tinye ya iji nyere anyị aka ịghọta ya ka o siri alụ ọlụ n'ime mbọ nke ime mmụọ anyị. Ọ sịrị, abụọma isi 126 ahịrị nke 5 nakwa nke 6: ndị ji anya mmiri agha mkpụrụ ga-eji iti mkpu ọṅụ wee ihe ubi. Onye na-ebu nju aka mkpụrụ ọghịgha, ọ bụ ezie na ọ na-eje ije na-akwa akwa, ma ọ ghaghị iwere iti mkpu ọṅụ bịaghachi na-ebu ukwu ọka ya niile. Ị hụrụ ya? Nke a bụ nkwa nke dị ukwuu site n'aka onye abụọma, nke sitekwara n'ọnụ Chineke. Ma ugbu a kwa, n'akwụkwọ ndị Galatia, anyị na-achọpụta na ilu nke ịgha mkpụrụ n'owuwe ihe ubi na-alụ ọlụ site na ntọala anọ dị iche iche. Ka anyị hụta na nke mbụ na mbụ, ọlụ nke ịgha mkpụrụ n'owuwe ihe ubi. Ndị Galatia 6 ahịrị nke 6, ọ sịrị, ma onye were okwu ọnụ na-ezi okwu Chineke, ya mee ka onye na-ewere okwu ọnụ na-ezi ya so ya na-enwekọ ezi ihe niile. Ugbu a, ọ bụrụ na ile ya anya naanị otu ugboro, ị ga-ajụ, kedu ihe ahịrị nke a na-eme ebe a? Gịnị bụ nke a? Gịnị ka nke a na-ekwu? Kama nke bụ eziokwu bụ na ọ bụ ezi nkọwa okwu n'iwu nke ịgha mkpụrụ na iwe ihe ubi. Ọ bụ ụzọ pụtara ihe nke a pụrụ isi tinye iwu a n'ọlụ. Ihe ọ na-akụzi bụ na onye ozi pụrụ ịtụ anya na ndị ọ na-eje ozi nye ga-eleta ya anya. Ọ na-agha ezi mkpụrụ nke okwu Chineke nye ha. Ọ na-enwetakwa obibi ndụ dịka ihe ubi site n'aka ndị ọ na-eje ozi nye. Nke a bụ otu ntụziaka nke Pọl dere banyere ya n'akwụkwọ ndị Kọrent. Ndị Kọrent nke mbụ 9 ahịrị nke 11. Ọ sịrị, ọ bụrụ na anyị onwe anyị ghara ihe nke mmụọ nsọ dịka mkpụrụ nye unu, ọ bụ ihe ukwuu ma ọ bụrụ na anyị onwe anyị ga-ewere ihe nke anụ arụ unu dịka ihe ubi. Ugbu ekwesịrị m ịkwụsị nwa nke nta n'ebe a ma mekwa ka unu mara na adịghị m akwado iwepụta ekete onyinye. Adịghị m akwado ikpo oku maka ego. Nke a abụghị maka m onwe m ma ọ bụ ije ozi m. Ọ bụ usoro ụkpụrụ nke dị n'okwu Chineke. Ọ sịkwara na ụzọ nzukọ Kraịst kwesịrị isi alụ ọlụ bụ na onye ozi ma ọ bụ onye ọzụzụ atụrụ ekwesịghị na-alụ ọlụ oyibo n'otu oge ahụ kwa atọkwa anya n'aka ya inyechasị onwe ya n'ọmụmụ nke okwu Chineke ma mekwa nke ọma n'izuju ndị ọ na-ejere ozi afọ. Mba, ugbu a, ime ka o doo anya na mpaghara ụwa niile e nwere mmadụ ndị dịka Pọl ha jiri chọta ọlụ ọzọ nke ha ga-alụ ka ha ghara ibu ibu nye nzukọ nke Kraịst. Ekwenyere m ka kama ọ bụ naanị ebe nzukọ na-adịghị ike n'ihe gbasara ego, ebe nzukọ na-apụghị ịrọpụta maka mkpa nke onye ọzụzụ atụrụ. Ọ gwụla naanị ebe m pụrụ ịnabata nke a. Martin Luther dere n'otu n'ime akwụkwọ ya, ọ sịrị, otu mmadụ ịlụ ọlụ n'ehihie nakwa n'abalị iji nweta ihe oriri n'otu mgbe ahụ kwa nyechasị onwe ya
n'ọmụmụ nke akwụkwọ nsọ dịka ije ozi nke onye nkwusa ozi ọma chọrọ bụ ọlụ dị ike nke ukwuu. Nke a bụ ihe Martin Luther kwuru n'akwụkwọ ya nke a kpọrọ Commentary on the Epistle to the Galatians. Pọl gakwara n'iru karịa nke o mere n'akwụkwọ ndị Galatia ebe a mgbe o degara nwa ya nwoke bụ Timoti akwụkwọ. Ama m na ndị ọzụzụ atụrụ niile hụrụ ahịrị akwụkwọ nsọ a n'anya nke ukwuu. Gee ntị nye ihe o kwuru. Timoti nke mbụ isi 5 malite n'ahịrị nke 17 ruo na nke 18. Ọ sị, ka agụọ ndị okenye na ndị kwesịrị nsọpụrụ okpukpe abụọ bụ ndị na-achị isi nke ọma, ma nke kachasịnụ ndị na-adọgbu onwe ha n'ọlụ n'ime okwu Chineke na ozizi, ka bụ ndị ọzọ atụrụ. N'ihi na ihe dewuru n'akwụkwọ nsọ na-asị, ya ekechila ọnụ ehi mgbe ọ na-azọcha ọka, na onye ọlụ kwesịrị ụgwọ ọlụ ya. Okwu a nke bụ onye ozi ma ọ bụ onye ọzụzụ atụrụ bụkwa otu okwu a nke bụ mmụọ ozi. Ndị ọzụzụ atụrụ bụ ndị mmụọ ozi. Ọ bụ ezie na n'ebe a na akwụkwọ nsọ wepụtara anyị dịka ehi. Ugbu a hụtakwa ọzọ ilu nke ịgha mkpụrụ na iwe ihe ubi. Ndị Galatia isi 6 ahịrị nke 7. Ọ sị, unu ekwela ka eduhie unu. Chineke abụghị onye a na-elele, n'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke ahụ ka ọ ga-ewetakwa n'ubi. Ugbu a etikọnyere ya n'ime obere ahịrịokwu a ihe 4 ma ọ bụkwa 5 ndị anyị kwesịrị icheta. Na nke mbụ enwere usoro ụkpụrụ nhazi nke akụ na ụba. Lee ihe ahịrị ahụ kwuru. Ọ sị, n'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha. Ị hụrụ ya? N'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha. Anyị na-aghọrọ mkpụrụ naanị ma ọ bụrụ na anyị ghaa mkpụrụ. Jizọs sịrị otu a tinye ya n'oziọma Jọn isi 12. Ọ sịrị, n'ezie n'ezie asị m unu, ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala wee nwụọ, naanị ya onwe ya ga-anọgide. Ma ọ bụrụ na ọ nwụrụ, ọ mịa ọtụtụ mkpụrụ. Ị hụrụ ya? Ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala wee nwụọ, naanị ya onwe ya na-anọgide. Ma ọ bụrụ na ọ nwụrụ, ọ ga-amị ọtụtụ mkpụrụ. Cheta na ndị Galatia isi 6 ahịrị nke 7 sị, unu ekwela ka eduhie unu, n'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha. N'ihi na mkpụrụ ọbụla mmadụ na-agha, nke pụtara na ọ bụrụ na anyị aghaghị mkpụrụ, anyị agaghị eweta ihe ubi. Achọrọ m ka anyị hụ ya n'ogo dị iche iche. Ogo nke mbụ bụ ogo nke ịgha mkpụrụ. Ọ bụrụ na anyị aghaghị ihe ọbụla, anyị agaghị atụ anya ihe ubi ọbụla. Ị hụrụ ya? Ọ bụ ya mere onye ozi Jọn ji gaa n'iru n'ebe ahụ ma mee ka anyị mara n'otu mkpụrụ ọka, ọ bụrụ na ọ daghị n'ala ma nwụọ, naanị ya onwe ya ga-anọgide. Pọl na-apụ site n'ọlụ nke ịgha mkpụrụ na iwe ihe ubi banyekwa ugbu a n'ilu nakwa ntọala nke ịgha mkpụrụ na iwe ihe ubi. Ya mere ọ sịrị, ọ bụrụ na ị nwere otu mkpụrụ ọka, i jidekwa naanị otu mkpụrụ ọka ahụ n'aka gị, ọ ga-aga n'iru oge niile ịbụ naanị otu mkpụrụ ọka rukwa mgbe ọ ga-efunarị gị. Ma mgbe ị nwere otu mkpụrụ ọka ma werekwa otu mkpụrụ ọka gị ahụ kụnyekwa ya n'ime ala, o wee bụrụ ihe enyefere ala n'aka, akwụkwọ nsọ sịrị na ọ na-amalite ito ma malitekwa ịmụba onwe ya. O nweghị ihe ọbụla dịka iwe ihe ubi na-ebughị ụzọ ghaa mkpụrụ. Onye ọbụla ị hụrụ na-atụ anya ihe ubi na-aghaghị mkpụrụ, ọ bụ onye ori ka a na-akpọ ya. Ma ọ bụ n'ọgbọ nke ọla ubi, ma ọ bụkwa n'ọgbọ ọbụla ọzọ, enweghị owuwe ihe ubi ma ọ bụrụ na enweghị ịgha mkpụrụ. Ya mere usoro ụkpụrụ mbụ n'ilu nke ịgha mkpụrụ na iwe ihe ubi bụ usoro ụkpụrụ nke nhazi nke akụ nakwa ntinye n'ọlụ nke akụ, ka mee ka o doo gị anya nke ọma. Ị na-aghọrọ ihe ị kụrụ. Ọ bụrụkwanụ na ọ dịghị ihe ọbụla ị kụrụ, ọ dịghị ihe ọbụla ị kwesịrị ịtụ anya ịghọrọ. Ugbu a hụtara nke abụọ, usoro ụkpụrụ nke onye anyị bụ. Ọ sị, n'ihi na onye na-agha mkpụrụ nye anụ arụ onwe ya ga-esite n'anụ arụ ahụ weta mmebi dịka ihe ubi, ma onye na-agha mkpụrụ nye mmụọ nsọ ga-esite na mmụọ nsọ weta ndụ ebighị ebi dịka ihe ubi. Ị hụrụ ya? Nkọwa nke mkpụrụ anyị na-agha. Nke mbụ, anyị na-aghọrọ mkpụrụ naanị ma ọ bụrụ na anyị ghaa mkpụrụ. Ugbu a usoro ụkpụrụ nke abụọ, anyị na-aghọrọ naanị ihe anyị ghara na mkpụrụ. N'iji maatụ, n'ọla ubi, ọ bụrụ na onye ọkọ ugbo ghara ọka dịka mkpụrụ n'ime ala ubi ya,
ọ bụkwa ọka ka ọ ga-aghọrọ dịka mkpụrụ. Ọ bụrụ na ọ ghara egusi dịka mkpụrụ, ọ bụ egusi ka ọ ga-aghọrọ. Ọ bụrụ na ị ghaa ezi mkpụrụ, ọ bụ ezi mkpụrụ ka ị ga-aghọrọ. Ọ bụrụ na ị ghaa ajọ mkpụrụ, ọ bụkwa ajọ mkpụrụ ka ị ga-aghọrọ. Ị hụrụ ya? Ọ bụrụ na anyị chọrọ itinye ya n'ụzọ dị mfe, ihe Pọl na-ekwu bụ nke a: ihe ọ bụla nke ị tinyere n'ime ala ubi gị, ọ bụ ya bụ ihe ala ubi gị ga-amịpụtara gị. Ihe ị kụrụ ka ị ga-aghọrọ. Mgbe ahụ Pọl jiri onyonyo ihe ịma atụ abụọ iji nyere anyị aka ime ka anyị ghọta ya nke ọma na dịka ndị nke Kraịst, anyị nwere naanị ala ubi abụọ ebe anyị pụrụ ịgha mkpụrụ. Ọ laghachiri n'isi nke 5 sitekwa n'ebe ahụ wetara anyị isiokwu nke anụ arụ nakwa mmụọ nsọ. Ama m unu chetara, o wee sị na mbụ ọ bụ ihe pụrụ ime na mmadụ ga-akụ mkpụrụ ma ọ bụ ghaa mkpụrụ nye anụ arụ. Mmadụ pụrụ ịgha mkpụrụ nye anụ arụ ya, ịgha mkpụrụ nye anụ arụ. Ọ na-asị otu a: n'ihi na onye na-agha mkpụrụ nye anụ arụ onwe ya ga-esite n'anụ arụ ahụ weta mmebi dịka ihe ubi. Ọ bụrụ na anyị tinyere uche n'akwụkwọ ozi Pọl nye ndị Galatia, anyị ga-amata na anụ arụ bụ ya bụ ebe obibi nke mmehie, nke na-anọgidekwa n'ime ndụ onye kwere ekwe ọbụnadị mgbe a zọpụtasịrị ya. Ọ bụ mmadụ ole n'ime anyị maara na mgbe ị ghọrọ onye nke Kraịst, ị dịghị aghọ onye zuru oke n'otu ntabi anya. Mgbe anyị ghọrọ ndị nke Kraịst, anyị na-anabata ụdịdị ọhụrụ, ma ụdịdị ochie ahụ adịghị agbafu. Ụdịdị ọhụrụ anyị na-abịa were ọnọdụ n'ime anyị, ma ugbu a anyị na-enwe ụdịdị abụọ. Anyị ekwuokwa nke a ọtụtụ oge. Enwere ike ị ga-echeta na okwu a nke bụ anụ arụ bụ okwu ọzọ nke eji akọwa onwe. Anụ arụ bụ gbasara onwe m. Ugbu a ihe akwụkwọ nsọ na-akụziri anyị mgbe ọ sịrị na ọ bụrụ na anyị ghaa mkpụrụ nye anụ arụ, anyị ga-enwetakwa owuwe ihe ubi. Gee ntị, ọ sịghịkwa na onye ghara mkpụrụ onye anụ arụ n'oge owuwe ihe ubi na ọ ga-agba aka. Mba, ọ sịrị na ọ bụrụ na ị ghaa mkpụrụ onye anụ arụ n'oge owuwe ihe ubi, ị ga-enwetakwa ihe owuwe ubi. Mgbe anyị ghara ndụ anyị nakwa ego anyị dịka mkpụrụ onye anụ arụ, dịka Pọl mere ka anyị mara, anyị ga-aghọrọ mmebi. Ugbu a gịnị ka nke ahụ pụtara? Mmebi bụ okwu nke dị oke mmasị, nke pụtara ntisa ma ọ bụ ntikasị. Ihe ọ pụtara bụ ihe nke sitere n'ịdị mma banye n'ịdị njọ. Mgbe anyị na-agha mkpụrụ onye anụ arụ nye naanị ihe ndị ahụ bụ banyere onwe anyị, ihe na-eme bụ na owuwe ihe ubi anyị adịghị adị mma karịa. Ọ dịghị amalite ịdị ukwuu karịa, kama ọ na-adị ala karịa. Ọ na-anwụ nwa nke nta nwa nke nta ruekwa mgbe a na-enweghị ihe ọbụla nke ga-afọdụ. Ihe ọ pụtara bụ na mgbe anyị na-agha mkpụrụ anyị n'ime ala ubi nke anụ arụ, anyị kwesịrị inwe olileanya na mbọ anyị ga-adị njọ karịa. Onye dere akwụkwọ ndị Galatia gwara anyị na enwere ụzọ ọzọ. Ọ bụghị naanị ala ubi nke anụ arụ ka e nwere. Ka anyị kwuo eziokwu, anyị niile n'otu ogo maọbụ nke ọzọ, ebe ahụ ka anyị na-agha mkpụrụ anyị. Nke ọ bụghị eziokwu, ọtụtụ n'ime anyị na-agha mkpụrụ anyị nye onwe anyị. Mmadụ lee n'ime unu maara na anyị na-enye anụ arụ mmeso nke na-eru uru ya. Ọ bụghị eziokwu? Ama m na unu maara ihe m na-ekwu banyere ya. Echiche anyị niile na mbọ anyị niile na ihe niile nke anyị na-eme bụ nye anụ arụ anyị. Mkpa anyị niile na arahụgoro anyị niile n'abalị bụ nye anụ arụ anyị. Anyị na-ewepụtara anụ arụ anyị oge. Ọ dị nnọọ ka ga-asị na ọ bụ anụ arụ anyị ka anyị na-alụrụ ọlụ. Ma Pọl sịrị na onye na-agha mkpụrụ nye anụ arụ ya ga-esite n'anụ arụ ghọrọ mmebi. Ma ekele dịrị Chineke na e nwere ala ubi ọzọ. Akwụkwọ nsọ sịrị na anyị pụrụ ịgha mkpụrụ nye anụ arụ. Ọ bụrụkwa na anyị mee nke a, anyị ga-aghọrọ mkpụrụ nke ọ ga-amịpụtara anyị. Ma e nwere ụzọ ọzọ nye anyị dịka ndị kwere ekwe. Nke ahụ bụkwa na anyị pụrụ ịgha mkpụrụ nye mmụọ nsọ. Haleluya! Hụta ndị Galatia 6 ahịrị nke 8. Ebe ahụ sịrị, ma onye na-agha mkpụrụ nye mmụọ nsọ ga-esite na mmụọ nsọ weta ndụ ebighị ebi dịka ihe ubi. Haleluya! Onye na-agha mkpụrụ nye mmụọ nsọ ga-esite na mmụọ nsọ weta ndụ ebighị ebi dịka ihe ubi. Mgbe anyị na-agha mkpụrụ nye mmụọ nsọ na-atụkwasị uche n'ihe dị elu, anyị na-ebu ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya. Anyị na-enwe mkpebi
na anyị ga-azụ mmadụ ọhụrụ anyị ma ọ bụ ụdịdị ọhụrụ anyị, ma mekwa ka agụ gụgbuo ụdịdị ochie anyị site n'ụdị akwụkwọ anyị na-agụ, site n'ụdị ndị enyi anyị na-enwe, site n'ụdị emume anyị na-ele n'igwe onyonyo TV, site n'ụdị egwu anyị na-ege. Anyị na-agha mkpụrụ nye mmụọ nsọ mgbe anyị na-ekpe ekpere, mgbe anyị na-agba àmà nye Kraịst, mgbe anyị na-eburịta ibu na anya ibe anyị. Ihe ọ bụla nke anyị na-eme nke bụ maka ebumnobi nke ime ka anyị dị ike karịa n'ime mmụọ. Nke a bụ ihe ọ pụtara ịgha mkpụrụ nye mmụọ nsọ. Haleluya! Owuwe ihe ubi nke ịgha mkpụrụ nye mmụọ nsọ bụkwa ndụ ebighị ebi. Mmadụ ole n'ime anyị maara na ndụ ebighị ebi adịghị amalite mgbe anyị nwụrụ? Nke a bụ eziokwu. Ana m anụ ka ndị mmadụ na-asị, ha wee banye n'ime ndụ ebighị ebi, ọnwụwo wee banye n'ime ndụ ebighị ebi. Ezi enyi m, ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, ị banyere n'ime ndụ ebighị ebi ngwa ngwa ahụ ị nabatara Kraịst Jizọs. Ọ bụghị ihe ị ga-echere ruo mgbe ị nwụrụ. Ị nwere ndụ ebighị ebi ọbụnadị ugbu a ma ọ bụrụ na ị bụ onye nke Kraịst. Haleluya! Ya mere akwụkwọ nsọ sịrị na mgbe ị na-aga mkpụrụ nye mmụọ nsọ, mgbe ị na-etinye ihe ndị ị nwere n'ime ihe ndị ga-eme ka ị dị ike n'ije gị na Onyenwe anyị, ihe ole ka ha dịkwanụ dị otu a? Ị nwere ọtụtụ ihe. Gee ntị, ịgụ okwu Chineke, ikpe ekpere, isoro ndị nke Kraịst ndị ọzọ n'ime nwekọrịta, ịgba ama Kraịst nye ụwa nke chọsiri ike ịnụ banyere ya. Mgbe anyị tinyere onwe anyị n'ọlụ ijere Onyenwe anyị ozi, akwụkwọ nsọ sịrị na ịgha mkpụrụ a ga-ewetara anyị ndụ ebighị ebi dịka owuwe ihe ubi. Ugbu a anyị enwetawo ndụ ebighị ebi. Ya mere, gịnị ka nke a pụtara? Ihe ọ pụtara bụ na anyị ga-ahụ uru ebighị ebi nke mkpụrụ anyị ghara dịka ọ na-eme nke ọma. Ọ bụla dị malite n'ebe a. Taa anyị ga-aga n'iru ịdị ka ihe anyị ga-abụ mgbe e mesịrị n'eluigwe. Ụbọchị niile nke ndụ anyị, ichekwa akụ na ndụ ebighị ebi dị iche kpamkpam site n'ichekwa akụ na anụ arụ. Anụ arụ na-ebibi ebibi, ọ na-amalite ịdị njọ, na-agakwa n'iru ịdị njọ karịa. Akwụkwọ nsọ sịrị na mgbe anyị na-etinye akụ anyị n'ihe nke ime mmụọ, ọ na-adị mma karịa, na-adịkwa mma n'aka n'iru, ruekwa mgbe anyị ga-erute eluigwe. Ebe ahụ ka ọ ga-akachasịkwa mma. Haleluya! Anyị nwekwara nhọrọ. Ihe ebe a na-akụziri anyị, ụmụnne m na ụmụnna m, bụ na anyị nwere nhọrọ. Anyị nwere ohere ime nhọrọ. Anyị nwere nhọrọ nke anyị na-aghaghị ime. Ọ bụrụkwa na anyị mee ezi nhọrọ ma ọ bụ nhọrọ nke ziri ezi, anyị ga-enweta owuwe ihe ubi nke anyị na-atụ anya ya. N'otu n'ime akwụkwọ ndị o dere, C.S. Lewis siri otu a tinye ya. Ọ sịrị, mgbe ọ bụla ị mere nhọrọ, ị na-atụgharị akụkụ dịkarịsịrị mkpa n'ime gị. Akụkụ ahụ nke na-eme nhọrọ ka ọ bụrụ ihe ọzọ nke dị iche nwa nke nta site n'ihe ọ bụrụ tupu ime nhọrọ ahụ. Ọ bụrụkwa na ị were oge nke ndụ gị niile, ọtụtụ imerime nhọrọ ndị ị meworo, nhọrọ nke ndụ gị niile ji nwayọọ na-atụgharị akụkụ a, ihe a nke dị n'ime gị, ka ọ bụrụ ihe okike nke eluigwe ma ọ bụkwa na ihe okike nke ọkụ mmụọ. Ma ọ bụghị ka ọ dị ka ihe okike nke ya na Chineke nọ n'udo, ọ ga-abụ ihe okike nke ya na Chineke nọ n'agha nakwa esemokwu. Ịbụ otu ụdị ihe okike bụ eluigwe. Ọ bụ ọṅụ, udo, ike. Ịbụ nke ọzọ pụtara obi ọjọọ, iro, enweghị uche nakwa obi elu mmiri ebighị ebi. Anyị niile n'otu n'otu n'oge awa ọbụla na-eje nso otu akụkụ ma ọ bụ nke ọzọ. Nke a bụ site n'akwụkwọ C.S. Lewis nke a kpọrọ Mere Christianity. Enwere nhọrọ nke anyị na-aghaghị ime. Ọ bụ ya bụ ihe ebe a na-agwa anyị. Ọ bụ anyị ka ọ dịrị ime nhọrọ nke ebe anyị ga-agha mkpụrụ anyị. Usoro ụkpụrụ nke ịgha mkpụrụ na ịghọrọ mkpụrụ pụtara ihe n'ebe a. Pọl chọrọ ka anyị ghọta na nke a na-egosipụta onwe ya na ụfọdụ ụzọ kwụrụ onwe ha. Ọ bụrụ na iwepụta ohere mee ihe ọmụmụ na mpaghara akwụkwọ nsọ a, enwere ihe gbasara okwu ego, mmalite n'ebe onye ọzụzụ atụrụ na ndị otu ọgbakọ nzukọ ya nọ. Ihe Pọl na-akụziri anyị bụ na ihe anyị ji ego anyị eme bụ otu n'ime ụzọ nke ịgha mkpụrụ nakwa ịghọrọ mkpụrụ. Ọ bụrụ na anyị kụnye ego anyị niile n'ime ụwa nakwa n'anụ arụ, ihe anyị ga-enweta dịka uru
ga-abụ ihe nnọchite anya nke ihe anyị kụrụ ma ọ bụ ihe anyị ghara dịka mkpụrụ. Ọ bụrụ na anyị kụnye ego anyị n'ime ihe nke ime mmụọ, dịka inye aka n'ọrụ mgbasa ozi ọma, inyere ije ozi dị iche iche aka, ime ka e nwee ọdịiche n'ime ndụ ndị na-atụkwasị Chineke obi, mgbe anyị mere nke a, anyị ga-aghọrọkwa ụdị mkpụrụ ahụ. Anyị ga-enwetakwa ụdị owuwe ihe ubi ahụ. Nke a bụ iwu dị ike nke dị n'ime ilu ịgha mkpụrụ na iwe ihe ubi nke Chineke, nke na-asị na ị ga-aghọrọ naanị mgbe ị ghara mkpụrụ. Ọ bụghịkwa naanị na ị ga-aghọrọ naanị mgbe ị ghara mkpụrụ, ị ga-aghọrọkwa naanị ihe ị ghara na mkpụrụ. Ka onye nwe m nyere anyị aka, nye anyị ezi amamihe na ezi uche ịhọrọ ịgha mkpụrụ. Ọ bụghịkwa naanị nke a, ịhọrọ ịghọ mkpụrụ nke si n'ezi. Ka onye nwe m gọzie unu, ka onye nwe m nye anyị amara, ka ọ gbaa anyị ume dịka anyị na-agba ọsọ n'olileanya. Anyị ga-agakwa n'iru n'agba nke abụọ nke isiokwu a, ịgha mkpụrụ na owuwe ihe ubi. Ka nna m nọnyere unu n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, ka onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Site na ihe ọmụmụ a, anyị ahụtawo na mgbe anyị na-etinye akụ anyị n'ihe nke ime mmụọ, ọ na-adị mma karịa, na-adịkwa mma na-aga n'iru ruo mgbe anyị ga-erute n'eluigwe. Ebe ahụ ka ọ ga-akachasịkwa mma. Ma nke a bụkwa na ọ bụrụ na ị nabatawo Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na imebeghị nke a, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na okwu Chineke. Ha ga-eme ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Ka onye nwe anyị gaa n'iru n'ịwụso na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, ma ọ bụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.